ụlọ akwụkwọ Migrant Farmers Primary School n'Eni dị na kansụl Anaocha anabatago oche ụmụ akwụkwọ ji agụ akwụkwọ alụrụ ha ọhụrụ nke bụ onyeisi oche kọmitii nchere oge kansụl Anaocha Maazị Gerald Ọzọ lụrụ ha. Maazị Ọzọ nọbụ na mmalite ọnwa jee n'ụlọ akwụkwọ ahụ bụ ebe ọ nọ wee chọpụta na ụmụ akwụkwọ ahụ enweghị oche ha ji agụ akwụkwọ wee kwe ha nkwa na ya ga-aza ọbata obie n'ọnọdụ ahụ. Gere akọ nke a n'uju. Ka ọ na-enyefe ya bụ oche eji agụ akwụkwọ n'aka ndị na-elekọta ya bụ ụlọ akwụkwọ, o kwuru na agụmakwụkwọ bụ mgbọrọgwụ eji awụnyite ezi obodo kacha mma ma kwukwa na ọchịchị gọvanọ Soludo bụ nke nwere mmasị n'ebe agụmakwụkwọ dị. O kwukwara na ihe o bu n'uche bụ ka ọ hụ na ya bụ amụma gọvanọ bụ nke a na-emewapụta ọkachasị n'ebe ọ dị ntakịrị. Ọ gwara ndị nkụzi ahụ nakwa ndị ụmụ akwụkwọ ahụ ka agba mbọ hụ na ha tinyere akụrụngwa ahụ n'ọlụ ma kwekwa ha nkwa ị na-emekwa ọzọ n'ọdịnihu. Maazị Ọzọ kenere gọvanọ Soludo maka nkwado ya nke na-enyere ha aka na ịrụkwa ọrụ ha na-arụ. Onye deputy chairman nke Anaocha kansụl Maazị John Uzezie, onye kwuru okwu n'aha ndị kanselọ ndị ọzọ, kwuru na agụmakwụkwọ bụ ihe eji mara ebe ahụ ma gbakwa ha ume ka ha na-akwado ndị gọọmenti ebe ọbụla ha hụrụ onwe ha. Na nzaghachi ya, onye isi n'ụlọ akwụkwọ Migrant Farmers Primary School n'Eni, Oriakụ Caroline Eze Nwokike, kenere Maazị Ọzọ maka ya bụ agwa ọ kpara ma kwe nkwa na ha ga-etinye uchu n'ọrụ ha iji wee hụ na ha zụpụtara ụmụ akwụkwọ ndị mma nke ekwe na-akụ.